Akwụkwọ nke Jọn isi nke 11. Lazarọs bụ otu nwoke na-arịa ọrịa aha ya bụ Lazarọs, onye Betani, obodo Meri na nwanne ya nwanyị bụ Mata. Ma Meri tere Onyenwe anyị mmanụ n'ụkwụ kpọrọ nkụ. Nwanne ya nwoke na-arịa ọrịa. Ya mere nwanne ya nwanyị ndị ọzọ zigara ya sị, "Onyenwe anyị, lee, onye ị hụrụ n'anya na-arịa ọrịa." Mgbe Yeshua nụrụ nke a, ọ sịrị, "Onye ọrịa a anwụghị anwụ, kama ọ bụ maka otuto Chineke, ka e wee nye Ọkpara Chineke otuto." Ugbu a, Yeshua nụrụ olu Mata na nwanne ya na Lazarọs. Mgbe ọ nụrụ na ọ na-arịa ọrịa, ọ nọrọ ụbọchị abụọ ọzọ n'otu ebe ahụ ọ nọ. Mgbe nke a gasịrị, ọ sịrị ndị na-eso ụzọ ya, "Ka anyị laghachi Judia." Ndị na-eso ụzọ ya sịrị ya, "Onyenwe anyị, ndị akaebe na-agbalị ịtụ gị nkume n'oge na-adịbeghị anya. Ị na-agakwa ebe ahụ ọzọ?" Yeshua zara sị, ọ bụ na awa abụọ adịghị n'ehihie? Ọ bụrụ na mmadụ ejee n'ehihie, ọ gaghị asọ ngọngọ n'ihi na ọ na-ahụ ihe nke ụwa. Ma ọ bụrụ na mmadụ eje ije n'abalị, ọ na-asọ ngọngọ n'ihi na ihe adịghị n'ime ya. Mgbe ọ kwusịrị ihe ndị a, ọ sịrị ha, "Enyi anyị bụ Lazarọs na-arahụ ụra, mana m ga-akpọte ya." Mgbe ahụ ndị na-eso ụzọ ya sịrị, "Onyenwe anyị, ọ bụrụ na ọ na-arahụ ụra, a ga-azọpụta ya." Ma Yeshua kwuru maka ọnwụ ya, mana ha chere na ọ na-ekwu maka ụra nkịtị. Mgbe ahụ, Yeshua gwara ha họọ ha sị, "Lazarọs anwụọla. Enwere m obi ụtọ maka unu na-anọghị m ebe ahụ ka e wee nabata unu." Mana ka ha gakwuru ya, mgbe ahụ Tọmọs, onye a na-akpọ Didimọs, gwara ndị na-eso ụzọ ya sị, "Unu onwe unu gawa ka anyị na ya wee nwụọ." Yeshua bịara wee hụ na ọ dịlarị. Betani dị nso na Jerusalem. Ọ dị ihe dị ka kilomita 18 na 50 site n'ili ahụ. Ọtụtụ n'ime unu bịakwutere Mata na Meri ịkasi ha obi maka nwanne ha nwoke. Mgbe Mata nụrụ na Yeshua na-abịa, ọ gara ịkpọrọ ya, ma Meri ka nọ n'ụlọ. Mata sịrị Yeshua, "Onyenwe anyị, a sị na ị nọ ebe a, nwanne m nwoke agaraghị anwụ. Ma ugbu a, amatakwara m na ihe ị rịọrọ Chineke ga-enye gị." Yeshua sịrị ya, "Nwanne gị nwoke ga-ebili ọzọ." Mata sịrị ya, "Amaara m na ọ ga-ebili ọzọ na mbilite n'ọnwụ n'ụbọchị ikpeazụ." Yeshua sịrị ya, "Abụ m mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m, ọ bụrụgodu na ọ nwụọ, ọ ga-adị ndụ. Onye ọbụla dị ndụ ma kwere na m agaghị anwụ ma ọlị." Ọ zara ya sị, "Ee, Onyenwe anyị, ekwere m na ị bụ Yeshua, Ọkpara Chineke, onye ga-abịa n'ụwa." Mgbe o kwusịrị nke a, ọ gara kpọọ Meri nwanne ya nwanyị n'ezoghị ọnụ sị, "Onyenwe anyị abịala, ọ na-akpọ gị." Mgbe ọ nụrụ nke a, o biliri ọsọ ọsọ gawa ebe ọ nọ, n'ihi na Yeshua abanyebeghị n'obodo ahụ, kama ọ nọ n'ebe Mata zutere ya. Ụmụnne nwanyị ndị ya na ha nọ n'ụlọ na-akasi ya obi. Mgbe ha hụrụ Meri ka o biliri ọsọ ọsọ ma na-apụ, sochiri ya na-asị, "Gaa n'ili kwa akwa." Mgbe Meri bịarutere ebe Yeshua nọ wee hụ ya, ọ dara n'ụkwụ ya wee sị ya, "Onyenwe anyị, a sị na ị nọ ebe a, nwanne m nwoke agaraghị anwụ." Mgbe Yeshua hụrụ ya ka ọ na-ebe akwa na-akwa ụmụ nwanyị ndị so ya bịa, obi gbawara ya n'ime mmụọ ya. Obi gbawara ya wee sị,
ebee ka unu tọgbọ ya? Ha zara ya sị, Onyenwe anyị, bịa lee. Yeshua wee kwara akwa. Ndị nche wee sị, lee otu o si mee ka ọ kwa akwa. Ụfọdụ n'ime ha sịrị, onye ahụ onye meghere anya ndị ìsì, o nwere ike ime ka nwoke a ghara ịnwụ. Yeshua wee maliteghachi ije ije n'ime onwe ya wee bịaruo ili ahụ nso. Ọ bụ igbe etinyere ya n'elu ya. Yeshua sịrị, wepụ nkume ahụ. Mata, nwanne nwanyị nke onye nwụrụ anwụ sịrị ya, Onyenwe anyị, ọ na-esi isi n'ihi na ọ nwụọla ụbọchị 4. Yeshua sịrị ya, agwaghị m gị ka ọ bụrụ na ị teta, ị ga-ahụ ebube Chineke? Ha wee wepụ nkume ahụ n'ebe onye nwụrụ anwụ dina. Yeshua lere anya elu wee sị, Nna, ekele dịrị gị na ị nụwo m. Mara na ị na-ege m ntị mgbe niile, mana n'ihi ndị guzo nso, ekwuwo m nke a ka ha wee hụ na ị zitere m. Mgbe o kwusịrị ihe ndị a, o tiri mkpu n'olu dara ụda sị, Lazarọs, bịa ebe a. Mgbe ahụ, onye nwụrụ anwụ pụtara. Eji akwa eji kechie aka na ụkwụ, eji akwa eji kechie ihu ya. Yeshua sịrị ha, tọpụnụ ya ma hapụ ya ka ọ laa. Mgbe ahụ, ọtụtụ ndị nọ ebe ahụ, bụ ndị si n'ebe Meri nọ bịa ma hụ ihe Yeshua mere, kwere na ya, ma ụfọdụ n'ime ha gara gwa ndị Farisii ihe Yeshua mere. Mgbe ahụ, ndị nchụaja na ndị Farisii zukọrọ na kansụl wee sị, Gịnị ka anyị ga-eme? N'ihi na nwoke a na-eme ọtụtụ ihe ịrịba ama. Ọ bụrụ na anyị ahapụ ya, mmadụ niile ga-ahụ ya n'anya. Ndị Rom ga-abịa were ebe anyị na mba anyị. Otu n'ime aha ya bụ Kaịfas, onye bụ onye nchụaja n'afọ ahụ, sịrị ha, unu ahụghị ihe ọ bụla ma ọlị, ma unu echeghị na o kwesịrị ndị mmadụ ka otu onye nwụọ maka ndị mmadụ, ka onye ahụ wee nwụọ, mba dum agaghị ala n'iyi. O kwughị nke a n'onwe ya, kama ebe ọ bụ onye nchụaja n'otu afọ ahụ, o buru amụma na Yeshua ga-anwụ maka mba ahụ. Ọ bụghịkwa maka mba ahụ naanị, kama ịchịkọta ụmụ Chineke ndị gbasịrị agbasasị n'otu. Site n'ụbọchị ahụ gaa n'ihu, ha gbara izu igbu ya. Ya mere, Yeshua anọchighịzi na-ejegharị n'ihu ọha n'etiti ndị mba ọzọ, kama ọ gara n'ogbe ndị nsọ n'ọzara, n'obodo a na-akpọ Ifrem. Ọ nọkwa n'ebe ahụ na ndị na-eso ụzọ ya. Ngabiga nke onye nta dị nso. Ọtụtụ mmadụ sikwa n'ogbe ahụ pụọ gaa Jerusalem tupu ngabiga ahụ iji mee ka onwe ha dị ọcha. Ha wee chọọ Yeshua ma kwurịta n'etiti onwe ha ka ha guzoro n'ụlọ nsọ sị, Gịnị ka unu chere? Na ọ gaghị abịa mmemme ahụ? Ndị isi nchụaja na ndị Farisii nyere iwu ka ọ bụrụ na onye ọbụla maara ebe ọ nọ, gosi ya ka ha jide ya.